Anyị agụ akwụkwọ aṅasị ọkụ ya nụ ụmụaka. Nne, kedu afọ akwụkwọ a? A House and a gịnị? No, but a house, House fit for a mouse. Okay, a house fit for a mouse. Ka ihe ọ pụtara n'Igbo, house bụ gịnị? Ụlọ. Ee, fit Ụlọ for ụlọ. Dị mma for Ọdụ mma ka oke papa n'onwe ya. Ụlọ dị mma for oke. Ehe, ụlọ dị mma for oke. Papa, kwuo onye ụlọ dị mma for oke. Ọ dị ka onye na-azụ oke. Ọ na-azụ oke na bie, ọ lụziala oke ụlọ ọkwa, ọ lụla oke ụlọ. Ngwa, papa nnekwu, gụọ ebe, gụọ ebe, gụọ ebe, gụọ onye papa. Look, is a good house for us. Let's go in it. Thank you. Papa, ịzatara ya, ndewo. Ọ shi, "Look, this is a good house for us. Let's go in." Ya bụ, ọ shi na ụlọ dị mma for nwa ka wa baa, ka a baa. Kedu ụlọ nwa ka ekwe n'ụlọ nwa? Onye bụ ee ụlọ ahụ bụ iwe? Yes. Ah, echekwa m na ezigbo ụlọ amadị m nọ nke ike bụ ụlọ nwa. Yes. Ee, o nwere ka ọ dị ya bụ. Oke yara nwe ụlọ bụ for mmadụ. Ee, Mmadụ echekwa m na azụ ọmalịcha bụ ụlọ amadị m ọ nke bụ ụlọ nwa. Wow, yeah, amadị m. Chai, ana m achọkwa ka m bụ akataka ụlọ nwa amadị m nọ nke. Papa, biko, gụkwa nke o gụọ nke. The round Papa, nwee ntị isi. doorway is Papa exactly na-ene n'anya as n'akwụkwọ. big as Bido n'isi, papa, gụọ ọsọ. A round doorway. Ee, ọ bụrụ akwụkwọ ọ nke a gidigba, mana ị ga-ege ntị maka eweta nke ọ na-eso. Gee ntị, ngwa, gụba, gee ntị, papa. The round doorway is exactly as big as a mouse. 30 rats, cats, and dogs cannot pound Ya pounce on us. Ọ sị na ụlọ ahụ dị round. Round bụ gịnị? Gburugburu. Kwuonu gburugburu. Doorway, doorway bụ ọnụ ụzọ esi aba. Is exactly as big as mouse. Ee, ọ sị na ya na oke anwụra ịmara ụlọ oke na okera. Ee, obu okwu ibu, biko, maka oke na-epe mpe. Ọ sị nọ dirty rats, cats and dogs cannot pounce on us. Ọ sị nọ ka ihe bụ dirty rats, ka ihe ọ pụtara n'Igbo, dirty rats. Get rat n'Igbo. Oke. What? Oke ọrịa. Get like a mouse. Mouse bụkwa oke. Mouse bụ nwa oke, nwa ya, nwa ya ni. Mouse bụ the baby rat ọrịa. Ehe, no, baby rat nya nwa oke. Dirty rat nya oke na onwe ya ọrịa. Dirty rat ifuru ya as big as a mouse. Ọ sịkwa dirty rat ya bụ oke na-elu inyi ọkụ ya. Cats and dogs, ka e bụ cat. Nkịta ya na nwamba. Nkịta ya na nwamba. Kwuonu nkịta ya na nwamba. Nkịta ya na nwamba. Nkịta ya na nwamba. Nkịta ya na nwamba. Cannot pounce on us. Cannot bounce. Ee, bayara wụnye elu wugo kwesị gị. Kwuo wugo kwesị. Ugo kwesị. Ọ ya bụ pounce, ịghọtago? So papa nnekwu, gụọ ebe na-agụ ịgụ ebe agịrịgba nwa agụ ebe. His house were three bedrooms and some below The ground. Ground, yeah. A lot of footsteps and shouts will not upset get us. Us. We will We sleep. sleep. Yes, ịgụtara ya, papa. Ọ sị this house has three bedroom. Three bedroom bụ gịnị? Mkpachi. Kwuonu mkpachi. Papa, wenye isi. Mkpachi. Kwuonu mkpachi. Mkpachi. Ee, snug below the ground ya bụ ọ dịkwa na ana ana. Hey, nekwu ya ebe o nekwu n'anya. Underground, below the ground, nekwu ya n'ime ana. Kwuo n'ime ana. Nana. N'ime ana. N'ime ana. Chai, nekwe na anya o. Ịmakwa na mmadụ na-aga n'elu. Nekwe isi uwe, nekwe na campus ndị ụgbacha unu, campus. Hey, agbacha heel. Nekwe nke nwoke, nekwe ka ọkpụ ya dị. Chai, nekwe nke nwaanyị, ọkpụ ya na-agbajizi. Chei, nekwe nke nwoke na-abụ na nwaanyị na-abụ. Nekwe nke bụ campus. Kwuonu campus. Campus. Na-enyi campus, campus ka ezi campus nwa kee campus. Campus, campus, kwuonu campus. Campus. Onye gba heel ka a na-akpọ gịnị? Campus. Onye gba heel na-aga ịkpọ ịkpọ. Onye. Ịkpọ isi ya, nekwe m ịkpọ shoe, nekwe m ịkpọ shoe. Onye. Oh my dear, nekwe m ịkpọ shoe. Oh my dear aunty ngọnọ. Ee, campus osisi ee. Loud step, loud footstep and the shout will not upset us under. Ọ sị nọ loud footsteps, ya bụ va na-aga kpọọ kpọọ kpọọ, ọ dị loud, loud footsteps ọrịa, loud footsteps and shouts will not upset us when we sleep. Nekwe anọ n'ala, enwekwa bed ma ihe niile. Ọmụmụ nwa ba nọ ebe ọ dịka nwa ba three bedroom. Hey, ọ dịkwa egwu o. Chai, three gịnị bedroom? One, two, Ka three, ekwenu ka four, o si five. bụrụzie ọ dịka ọ papa na mama One, dị two, ebe. three, four. Papa na mama ọkwa. One, two, three, Ọ four, papa na mama na five. ebe ọrịa. Yes. Ọ nke bụzi gịnị? Ụmụazị. Ibe bụ nwa. Nke bụ baby, baby nọzi n'ofuke room. Ndị bụ nwa toro eto ọkwa ya. Yes. Nke bụzi baby we. Ee, nwa ba ibuzi ha nyere one room. Chai, n'ebe nwa kwesịrị ịnọ n'etiti, ọ bụrụ ya nwa kwesịrị ịnọ n'etiti. Papa, wofugodi aka biko. Hey, ngwa, gụọ ebe papa, gụọ ya. This house is next to the kitchen, so we can get food at night. Ee, ke ndị na-ekwu ihe ahụ ka ebe ihe oke nwa na-ekwu? Yes. Ọ dị near to the kitchen. Onye ọ nkebe ka ọ nke mmadụ? Nke mmadụ. Ọ bụ ka nke mmadụ ka a na-eji iweli nri mmadụ ka ha lie. This house is next to the kitchen. Ka ebe bụ kitchen, ebe a na-esi nri. Ekwu kwuo na ekwu. Ekwu. Ebe a na-esi nri, so we can get food at night. Ee, siba ndị oshi, ndị oshi a na-eji achọ nri mmadụ ọpịa. Ee, ọ dịkwa egwu. Ekwe na anya o papa, gụgodi ebe. Nekwe, nekwe ebe a na-e celebrate, a na-eme mmemme. Ka ebe bụ celebration, mmemme. Papa, papa, gegodi ntị n'ihe a na-ekwu, gee ntị. A na-eme mmemme ọkwa. Ee, celebration galore. Ekwe ma nwa. Ee, gụọ ya, gụọ ya, gụọ ya dị ike, gụọ, gụọ ya. We can get a some party from Paris miles around Hey! for a cheese, Cheese party. When they, hey, okay, like it is, we can get some mouse pal around for a cheese party. Hey! Cheese party. Nekwe na anya o. Party. Ọ sị no, we can get some. Ama m oge oge ori ka ha ji zutechiri ebe mmadụ maka oke nwere ihe o nwere abịa. Na-ada eje gịnị afịa kwuo afịa. Ọ mmadụ gote dobebe eje welie na-ata. Cheese party. Ka ebe bụ party n'Igbo? Mmemme. Kwuonu mmemme. Mmemme. Ee, ngwa, gụọ ebe. Gụọ ebe. This is a house fit for a mouse. Ee, ee, nekwe. Ngwa ngwa, discuss ọ na iwe ka amala iwe a na-eme discuss. Wee na-awere iwe niile bụ nke wee tinye n'ụlọ. Oo, we na-aba n'ụlọ ba wee jee gote egote ka wee jee gote iwe. Wee bee Ka wotie. wee jee travel, ka wee na-eje eje ke nke na-eme Wee ebe. bee wotie. Papa, papa, kwuo, kwuo iwe na-eme ebe ka anyị mata na anya anya. Kwuo ihe na-eme. Ị mara ihe na-eme, ị ga-amakwa papa, ị ga-abụ n'ihe be pacha bụrụ ihe be na-eme. Iburu ya, ị ga-ekwu okwu. Si na ba bu akpa na papa na mama. Ọrịa ọ bụrụ ya, ọ bụrụ mama, ọrụ papa bụ iwe na mama. Mama pa gịnị? Buggy. Na ụmụ ba ka ba bụ gịnị? Akpa n'azụ. Mama na-akwakwa nwa wee budokwe nke papa, budo nke. Kedu ihe na-eme? Ha na-eje travel ka ha na-anata anata? Ha na-eme njem? Ka ihe bụ travel? Njem bụ travel. Kwuo nie njem. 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 Ka ọnana ka ha na-ana ka ha na-eje eje? Papa, ị ga-enegodi anya mala ihe a na-eme. Ejechego na-anatazi bebe ka ha na-ejezi travel? Ọ na-eje eje, mana ụlọ ba bụ iwe nọ iwe na na-aba n'ụlọ, irube niile chee n'ụlọ ahụ. Ọ bụrụ na ebe ka ba na-aga, ịma na ba na-eje. My ebe na the first page. Ebe na the Papa, first wepụtagodi aka. the first page. What? Four to five. Ve na-achọ ụlọ bụ for nke. Ve na-achọ ụlọ bụ fit for ve. Doma for ve. So oh, they look this look. This is a good house for Ross. us. Let's Let's go go in. in. Say round me. Abago. Bebe evunya. Papa, ịlụkwana m aka. Kedu ị na-akụrụ aka? Mana ọ dụzikawa amechekwe jee jee gotechie iwe ma akpa na-abakwa na ya n'ebe enunwa ba nọzi n'ime ya na-eli nri, party, na-aṅụ mmanya ọrịa. Ọbịa. Ọmụsịkọ. Kezi ọgwụgo? Ee, ọ gwụkwala ọsọ. Ka ihe na-emekwe? This house, ọ si this is a house fit for a mouse. Baka na-ekwukwe na o fit iwe. Kụọ n'aka ihe bụ na o fit iwe na ọ ya adịba mma. Otu mma. Unu na ọ ya adịba mma. Onye dụba mma. Ngosi unu, ka emesịa. Ka emesịa. Unu afụgo na anyị gụrụ akwụkwọ n'oyibo na-akọwa ya n'Igbo. Ị na-agụ akwụkwọ, ị na-akọwa ya n'Igbo. Ifugo ya, anyị ejigo ofu iche tụgbuo nnụnụ abụọ. Unu afụgo ya? Ndị be anyị, kụzielu ụmụ unu Igbo. Kwuo na ya. Kụziri Kwuo nye papa. Igbo. Maka na ịbụ gịnị? Onye Igbo. Onye Igbo amara asụ Igbo, kedu ihe a ga-akpọ ya? Onye Awụsa. Kwuo na onye Awụsa. Onye Hausa. Ma ọ bụ gịnị? Ofugo. Ofugo. Kwuo na ofugo kwenu. Ofugo kwenu. Ehe. Ngwa, ka ọ dị na mgbe ọzọ, ka ọ dị mgbe. Ngwa, menyụọ agịdịgba, menyụbe.